Daalụ gị onye ọma na-ege ntị n'afọ m n'oge ụbọchị tata bịa bụlafịa afọ n'ala Igbo gbaa gburugburu. Ka ị mere ka si anyanwụ ama m na ihe niile na-aga ọfụma. Onye ike a na-anụkwu olu ya n'oge ụtụtụ a bụ nwaanyị ogbe ndịda, chacha ogbe ndịda worldwide. Ama m na ihe niile na-aga ọfụma. Ka ihe niile si aga. N'oge gara aga mụnwa bụ nwaanyị ogbe ndịda wetara gị egwu a na-akpọ nwanị nga. Ihe a bụ ejije ndị Igbo, egwu ndị Igbo na-agụ ha ji wele emesaghalị arụ. Mana n'oge gara aga o nwekwara nke m gụrụ mana agụrụsiro m ya n'isi ọfụma, so m wee sị ka m were opportunity a ka m gụọrọ gị ya ka i wee nwee ike wee ghọta, maka na eziokwu na eziokwu onwere otu esi mebu wee meteli ọfụma. Ndị Igbo si na ụmụ ekwu dịbe onye ụbịam, nke dị isi adị nkọ, nke dị nke adị isi. Ebe onye nọrọ ebe ọ na ebe ọ na-anọrọ a na-agụ ya, wee dị mma na nke onye enwe na ya ju ya afọ. Ọ ihe egwu a na-akwado kịta ego pụtara, ọ ihe ọ na-akụzi. Ọ bụkwa na ị ga-esi anya nwee ihe ọbụla ịghọtara na anya bụ ejije, biko dobelu m ya na comment section ka anyị niile wee nwee ike wee mụta, maka na anyị niile na-amụ amụ. Onye ọbụla ka na onwere onye gasị na ya amụtasịa na ihe niile. So mgbe si na n'ụbọchị nke tata ya bụ egwu akpọrọ nwoke na-anụ nwaanyị ise, na m ga-agụ ya gụrụzie ya n'isi ka gị ọ bụ onye ọma na-ege m ntị n'oge ụtụtụ anụnwa wee gee ya ụwa nwee ike wee nyere ndụ gị aka, mee ka kpaa gị ọchị, mee ka nwee ihe ọṅụ. So anyị ga-ebido ịgụ ya dịka m kwuru na mbụ. Ya bụ egwu wee sị: o nwere akụkọ m ga-akọ ombororo. N'oge a kịta anụnwa ekwesịrị m inwe onye ga na-akụrụ m, akpachara m nwa ogene. Ya bụ ogene nwee ka o si atọ ụtọ na agbụ na akpachakwa ya, ịghọtara. Maka na ọnya ka ndị Igbo ji were eme ihe ejije ha ọtọ ụtọ, mana ka o si na dị m ga na-aga ya otu ahụ. A sị na o nwere akụkọ m ga-akọ ombororo, ọmaghị Igbo ọmaghị oyibo, ombororo. Ọnụ nwaanyị na-ese ombororo, ofuke na-ezu ohi ombororo. Nke na-ezu ohi o zuru ohi ya na-ejegharị ombororo. Ofuke na-agba ama ombororo. Nke na-agba ama kwịa gbara ama be ndị mmụọ ombororo. Ofuke na-agba ịparahịa ombororo. Nke na-agba ịparahịa ọgbara ịparahịa na-ejegharị ombororo. Ofuke na-ewe ajọ iwe ombororo. Nke na-ewe ajọ ihe o were ajọ iwe na-akpagharị ombororo. Ofuke na-esi ajọ nri mbororo. Nke na-esi ajọ nri were ọkwụrụ tebe ọgbọnọ, a na-ekwu na a na-ekwu ogburu eju na-agha n'ịtọ na-aha gbọrọdọm gbọrọdọ, isuli esuli taba nkịtị gwọrọ agwọrọ daa na ana ombororo. Kọtịkọnkọn kọtịnkọm ombororo. Kọtịtịnkọn kọtịnkọm ombororo. Ọmaghị Igbo ọmaghị oyibo ombororo. Ọnụ nwaanyị na-ese ombororo. Ngo ya nwa na-ege m ntị n'oge a, keki si wefu nya bụ ejije, keki si efu nya bụ egwu. Ama m na o mere gị ka ịmụta obere amụ, mara na ịnụrụ ofu nwaanyị abụọ na ọ dị njọ, ịnụ ebuo ọ bụkwa ha na ọ dị njọ. Mana ọ bụrụ na ị nwere ofuke, mee ka ofuke aha ju gị afọ. Ọ bụrụ na ị nwere ihe nwere na be gị na ofu mkpụrụ ka ọ dị, mee ka ofu mkpụrụ aha ju gị afọ, na ikpokọtara ya ihe na-egbeghị ka afọ ju gị. Onye ọbụla nwere afọ ojuju nwere afọ ojuju n'onwe ya. Wee sị ka nya bụ egwu ọbụla ọ dị gị mma, drop ọrụ m comment section ka anyị wee nwee ike wee burukwa nya bụ ihe na-aga n'iru. Ama m na ị na-afụta ụbọchị tata ọfụma, ya gaziere gị Nwachukwu.
Bye and see you in my next one.